Onya. Hey! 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 Atigi, here, sha, apotao. Actually, we footballer. In a new see hero. Kada. Hey, ele born na na bo oruji do mana anya na ele ni hange mi o na ni wo the only ge etima ne gro sekuru logi na Indonesia akadige ebubo watire kire be re pe se me onu ya enu na hey Igbo lam ilele nwa mo orali dimoto demolish akada akada bi ko je ma hafu mo hey ibada atigiti iri mi ibe chana de gate iri mi ibe chana gate what are you in the face of intoxicated? One day, they will. You should mother. What the lemon? What are you doing? In Polo, who let it get up? I just want soup. Open it there. Wish, Madame Lush. How old is she? Hello! We hand our shine. Imani mwoke na nsogbu mgbe ọbụla di m gara ala bekee yo ijira ni wenefi Chai. mana ihunu ugbu ọ bịala mere chai niile omega la ọkwa ịhụ na nụ afala Ahụla m gị. Ọlọta m ihe kechie gị. Ke nọ na-eri ego ala bekee naanị gị. Emisikwala m gị. mana ga emere ugbu ị ga na ahụ mgbe ọwara ịchọ n'onye m kwuru ihe dịghị kwana onye nke ahụ ọ nọ ya ọ na-eme ọfụma nnọọ kama ịma ọ nọ n'ọrụ mgbe mene ya na-ahụkwa o mechie ọrụ otu alọta n'anyasị mene ya ahụkwa ma ọkwara weekends ma ọ na-aga n'ọrụ weekends anyị anọrọkwa gburitupu egwuregwu ya bụkwa ugbu a wụhụ weekend ị ga-ejikwa n'ọrụ onwe ebe ị ga-eji bịa n'ụlọ m ọgwụkwa nọ na-ebịa n'ụlọ gaa na-agụmagụ kama ịma kemgbe ahụ imepụrụ m bịa nwee miscarriage dịtị na-abịa na-enye m ezigbo nsogbu emechaa mpụ onye ahụ adị masị ka m nọkịtatụ nweta onwe m secondly ụmụ di m shi village bịa ha shi village bịa so masị m nọ ya tụkwara biko nga anyị nọ n'aka akụkọ echefula na ele ihe m ga-ewutere gị ama m your favorite enwere m ya I know your favorite.
Gift. Kembe digi la ro pokola no gi norula. Ọrụ kwano. Ọrụ re ma nwanne. Sai. Anya na na. Imana shikimba yijiri kpọngwa m she na yibasara ime for. Echi na msho nwere ebe nka kpọga echi. Amara kwanu ba gishi aka ya otu mba. Nsogbu a karịala. Gift. Uche ya n'echiche. Iche ya n'eruche ya. Shile akishi ni. Enwere ebe nga kpọga echi. Ibe anyị ga-eje kwa ụka ya. Ka anyị otu mgba. Gift. Mana ihe igwu ugbo. Echeela m ya. Ịgwa gị eziokwu. Echeela m ya sị. Enidere m iche ebe m ga-enweta solution. And ụdị ebe m chọrọ ugbu a wee kpọọ wee gaa, you get an instant solution. Eziokwu. Na-awụghị ebe ọwa ị ga-agakwa ị ga-aga egafuru a na-aga ego nke efu. Like it, buddy. Imana na show ni me. Oh yeah, okay. Oh. Dan na ba ni maka. Only ka wo kachi. Ka wo ba no Ojionu. Sena Hi. Ndewo nugo. Onye hi. Ai bụ mwe n'aka. Ai gịnị gị ngana mwe. Ai nwere mwe ka hụrụ ka ai bụ kọpụ mwe n'aka ma na-adị hi. A na-ebu ụzọ nwa mwe before onye wa adị hi. Ai ya wuru most hi. Gị chọrọ ikele anyị ekele anyị. Gị chọkwara ịkpa anyị ịkpara anyị ịkpara anyị. Heke hi. Hey, Hannah. Ụmụ di ka atọgbuola m n'ọchị. Anyị ga-akpọkwa n'oge ọchị atọ. Anyị ga-atọ ọgọchị. Gịnị ga-eme anyị ga-atọ ọgọchị? Nwaanyị ugwu belaba sachie n'elu kaụchị. Kaụchị. Eloke mmiri na awụdụ gị ji ego gị zọ. Agbaghị nkịtị gị lụọ lụlụ. Nwa River Jordan. Maka gịnị ejide ego gị zọ ya. Ebelaba sachie. Ịnụga nnọọ ya gaa gị n'anya. Gị na-akwụkwasị anyị ka ndị na-eme vidiyo anyị na-eme na fim. Ndị kọmedia. Ndị kọmedia. Ndị kọmedia ọ ihe agwụgwọ. Ai wala go comedy na nyi nwa anya ilo le mo lo fe yo fe nya rufu osapa afọ a rufu baba afọ Chere gba jide mi yanga. Hannah. Hey, Horogi. Hey, Ojionu. Don't be silly. I don't like the way you behave. Shere, am I him jabunu nkete? Oh, ihonanya. Nwere ebe nwannu nwoke wudi m no. Otherwise, me no ga-agbara na-eme ihe. Unu onye unu na-agwọ. Onye ka ọwụ. Onye ọwụ. Ọwụ onye. Ịmara onye ọwụ, unu aka agwa ya okwu otu a. Nwaanyị buru ibu. Ebe ihe ọbụla na-awụdụ nwaanyị akpụ ukwu. Nwaanyị gịdị. Nwaanyị akpụ ukwu. Ọ bịa ka mba mmadụ bụrụ akpa ha nga na ọsọ ihe ọcha na gatite na-anọdụ ya. O nwere good intention. Ihe ọ bịara bụ ụgbọdụ ọta aka ya nwa ya chiri enye esọdụ ya dịka wee. Ọ hụ na nga anọ na kabọọdụ m dọwa nwunye m nwoke nọ glaasị ọrụ rịga ba ọ bịara na ba ọ hụ na nga na-ala mmanya fri ya dọwa afọ dịgasịa eji abalị ụlọ ahịa bụrụ mgbe ya na-awụji na-eru ya ọgọgọ ngwo igwe mmiri ebe n'ọdụ ụgbọ anya chara ọ dị na-atachaghị ike ka okpota ịbịla ga-emekwa ụlọ ma Hannah. Ya wụkwa ka isi nọ n'ime ọkụ m. Ịhụlanị ya. Hey! Agakpama nọchafuke. Ụmụaka akparị ma maka mme ngazụ afọ. Isi nọ ụmụaka akparị ma hapụrụ. Dịgbara ha nụ Ojionu na Ụkachi. Dịgbara ibe
Wine. Me. Kuma kaja parigam. Me makwashaga mazu afu ya zuju. I know. Eh? Happen. Gift. Letonu manya. Akwa nu mezigbo oyege. Onwegi mgbe nwere ike ịkparịli gị. Ọkwa ime otu ahụ. Hapụ dị nụ nda awụ ụmụnne di m. Ịhụrụ ụmụnne di gị? Harawa kwere n'ihi m gbaghara ha. Ịhụrụ ụmụnne di gị? Mama ebe eshi hụ bịa. Ele ebe ishi kpọta ndị. Ịhụrụ nwa? Ịhụrụ ụmụnne di kpọrọ gị ihu. Apa mmiri agbadorola gị nwanne m. Apa mmiri agbadorola gị. Ihe mere ni afọ m alakpuola m, iwe wela m. Aga m akpọ gị ekwentị. Achọnụ m iwere otu a akwanụ gị ekwenu m ntị. Iwe wela. Bebela m ụzọ. Aga m bebela m ụzọ. Amo de como neti nwere ihe nka mgbe ọbụla ha na-akparị mmadụ amaghị ihe a ga-akpọ ihe nka nwa enyi m nwa ga-ewerela iwe n'ala ọ dị egwu Ojionu, get the meaning of ihe unu mere taa. Unu maka m na-ajụ. Why would you people embarrass my guest like that? Because. I'm not going to kill him. I'm going to kill him. Get a trouble never want to go. Oh, now is come on and they try. What now? Let come back. Whatever thing I'm telling you, and they want serious about it. Give me serious. Okay, go now. You can't have bam. You can't have bam. You got to be serious. More than I'm give my your guest. I'm going to guest embrace. I'm going to insult and assault. Get my number. I'm going to go away. My mother is oh, we are insult. I'm going to shine on the wall. I want to get shine on the wall. I would have you shine on the bus. As you could kill you. And we are your truth is bitterness. They go down again. But how want to Maya? Kunu Dorike, Grenano. Obama, you to knock on. Let wake up Bunu, Ejimaha Chineke. Now, today will be the first and the last. Maduga Choma Deba. Une will only ammonia his salt. Only Google know what too much number Mabunu Kitty. I'm a coming him now, Bunu Kito. But I've had enough of all this. Opportunity. I'm going to advice. Oh, my, when you have so much good here, but I found when you give advice, they don't have you want to look into the ground. Yes, now, money. Yeah, why is it? Oh, yeah, when you're going to go to Pogay straight, I will visit. Do the women book. Mama, and yet, I said, Mama, you have a man. I think you should have something else to kill it. Yeah, I'm not a man. Oh, yeah, No, Mama. How can you?
I'm okay. Sorry, I'm busy, but Mama, uche ga adịdị ha ebe a. Biko lọta o. Ke ihe mere gị gwa m. Gị na-enye gị nsogbu. Honey, wait. I've handled the situation already. Wait, I'm okay. Ya nne. Ịma na ịbụ nwunye m. Ama m gị ọfụma. Ama m mgbe ihe ọjọọ na-eme gị. Makwa mgbe ihe ọma na-abịa. Ọ na-egosi ka gị n'ihu ọka ịma. Gwazie m. Kedu ihe na-asụgbu gị? Ama m na ọ bụrụ ụmụnne m. Mana ya ọ bụrụ ụmụnne m maka Chukwu na ha ga-achụpụ ewu a. Honey, hapụ ụmụnne gị. Hapụ ndị ahụ, hapụ ha. Kama onye ị ga-agwa okwu. Biko, kpọrọ m oyi nwaanyị na phone gift. Kiri ọra m ya arịrịọ biko. Ịgwa gị eziokwu, ụmụnne gị gwara ya okwu ọjọọ. Ha gwara ya okwu ọjọọ. Akwụna anya m kwuru. Ama m na ụmụnne m nọ n'ahịa. Ama m. Maka Chukwu ụmụaka mmehie m ga-eme ha. Ma pigbuo ha, gbuo ha, lie ha ebe a, enweghị ihe ga-emenụ. Kedu ihe ọgụrụ mgbadị ihe nka? Honey, biko, hapụ okwu mpigbuo. Achọ m nke ahụ. Echi ugbu a ha sọ m dịra gị pigbuo. Biko nwanne m, hapụ ha. But ị hụrụ gift? Kpọrọ m ya, honey. Adanne, ịnara n'ihe mana gị kwuru inside. Ihe dị n'ije dị ndidi. Don't mind what they are telling you or what they are saying. Just relax, everything is gonna be okay. Ama m di loro awu onye na-enye nsogbu. I'm telling you. Just you. relax ya. Everything ga-adị mma. Somebody. Okay, obere oge na achọrọ m ịbịa ka ngawa site now. Ka nwe ike ga-akwụ ndị ọrụ ụgwọ. Elekwa n'otu ọrụ site dị. Ọrụ site dị ọfụma. Ha arụlite tụkwa. Nsogbu adịrọ, ọrụ na-aga ọfụma. Nwanne nke m. Imesala m ihu. Prince, obiọma akpagbuola m. Nsogbu adịghị abatago m na abatago m. Udo, they don't need to be worried about it. Ọ dịkwanụ ka m nwetụrụ mmadụ, Modima gwara gị. Ogo. Ada no ya ke na. Webede ihe hụrụ na. Nna m bịa biko. Ya nna m bịa ka ị gawa site biko. Ọ na ya onye nwanne gị hụrụ. Chineke na-elọla. No problem. I'm a okay, no? Only go mother anya ebu wetly to saw gate. Okay, we don't know. I am in no what. When I gonna gate. Oh, Ebe!
ka m nwetara na mbịaji ya zụọ ọgwụ bịa nwetakwa ụmụ energy bịa were ya I wish no nwanne madam ga na-abịa everyday nweta otu a ọzọ ga-abịa m daa na nwụọ bịa nye m 10,000 ọwụ ndeke okwu n'ụka na-akọsụ problem everyday mgbape geti ego ga-enye m ahụrụ ịma m ụzọ ụmụdị m teta n'ụtụtụ ọma. ụmụdị m ilienu chi abụọla ụtụtụ ọma nọ. Ọka achịcha ehụla nọ. Asị m abịa kpọta unu. Ekwekwa nke chi abụọla masị m bịa kpọta unu. Mlenu m unu ga-enyere m aka anyị garịta ozi ụlọ ha dị aṅaa. Onye m ji si m bịa kpọta unu na chi abụọla. Hana. Hey! Ị na-achịkwa m maka ka ịbịa zaa m ụlọ saa efere mee nke mee ka ọhịa iji bịa kpọta di mkpọma ha ka m n'ụkụtụ enweghị m kwụrụ na ndụgo ya ya onye ka ijiri bịa kpọta di mkpọma ha ka m nọ na-arahụ ụra isi ụkụtụ na-enye vitamin E gị bịa kpọta m ka m bịa sara gị efere chile gị ụmụlọ gị bụrụ ọnụ mụrụ ka ọnụ usi sada ọnụ gị bụrụ ọnụ ruru ure bịa ga nọ na-ekwu m inyo n'ezunu hebe ịmakwa onye nwụ kilere n'anya m ya ego children egiri ngụ children nwoke ụmụ ha ọka bịa nwoke ahụ ọnụ ọcha ka ị bịara kpọta n'ụra ka m bịa sara gị efere imekarịala. Hei ọkwa nwa gwakwara m mbọsị m nọ na-aga ozi ha na elee otu iji hapụ anyị na-ehi ụra gị na-epenti anyị blak ya dị ka anyị dị lezi n'ụlọ nwanne m o nweghị ike dị anyị masị ụmụnne dị nke m achọrọ n'iga ozi bịakwa n'ụtụtụ a sị m akpọta ekwu n'otu unu jikwo onye bụ otu ọnụ m ji na-echi n'ụtụtụ a ịmadụ na ọ dị too early ilekwa anya n'awa na klọk ịmakwa n'ụrụ ụkọtụtụ ụtọ tv na-edere gị ma ị na-eji alakpụ ụra tv na-edere gị na-agba egwu nta agba egwu ụmụ agbọbịa na-ayọgharị ọchị ịmadụrụ ihe a na-eme mana ya kipụ awek gị lecha dị mkpọma ha ka m na onye ụmụ ha ọka bịa kpebe kpọta m n'ụra n'ụkọtụ ọ dị too early ha a ga-agbafuru gị agbafuru ihe adịkwala n'unu too much o ele ụdịka ụmụnne gị unu nwa abụ ihe nka ma unu otu ọ dị mma ma otu ọ dịghị mma m ga ozi unu apawa ma agaghị aga unu apawa gị lawanụ ọ bụrụ ụra ka unu ketara lee anya ụka chi ọkala gị njọ ọ bụrụ ụra ka unu ketere taa ngwa lekwe na ụra lekwe unu hi nwanne ya ị ga-esigidekwe siwe nri mewe ozi nọ n'ụlọ lewe gị nwaanyị ngwa ite onye ị ga-eri ikide eriri anyị ekpiri onwe anyị n'ime ọbara nwa atụrụ nne m Chineke gị kechara ihe ọma echi afọ gị ga-agakwa mụ na anyị nwoke ka iwu ka ị kwuru ekwu mbụ omere enu nne m tigo ụkwụ na duva biko na nne m lakpụrụ gbara ọsọ gaa n'ahịa nke nọ nga ọwụ nke nọ na mgbada gotere m fresh tomatoes and fresh pepper biko gbogbo ego ha ịgbaburule biga onye sekuriti obu ya go ole. Excuse me?
I say excuse me. Inyuna. Akwaya nya yes excuse me. Inyuna. But we no do hope. Oh who ego ibire bi ga kada ojieme no. O we hu service account go. O we ajujoju. So chema ajuoge enwa dim. Lede no manya. So ihe ọbụla m chọrọ ime with ego dim. Ego dim kpatara. Mo ane edozire m chi ime ma bịa puzo take your permission from you. Ikwesị take permission. Ọ dị mma otu ahụ. Ọ dị mma. Ị ga-take permit from us. Ikwesị take license. Ikwesị take order. Ikwesị take iwu. Anyị kwesịrị inye gị iwu. Ego ị na-expend ọwụgo nwe. Ihe bụ ego nwe na nwoke. Ihe family money, family business. Ihe family inheritance. Ihe na-run through our blood vein. Ego na ego anyị, ọ bụ ego akpafọrọla anyị. Mụ na nwoke kpesa na mgbe o jiri m ihe ha. I take you over. Awufusi ule, giburu bi. Ọwụ na. Father Christmas. Oledi hele mụ na abụọ. Mụlọ hụ na agbọ ka nkịta ara. Ole ho. Ego obile m sinje zụtara tomatoes. Ele otoshi mgbasa unu. Zitere echi. Ọwa na andro. Be shonu. Me lo nuko tulo ọkụkọ. Atakwa anu gị. Ụmụ ọkụkọ agadala. For meeting. Nwannu nta. Tronza. Ya febata. Ifekpute. Ana m maka enwere m nku. Iwọla ọkụkọ. Ka nwụtụkwa ọnụ gị ebe ọzọ. No jeri. Agada m ata gị. Nwesị m ike ịta gị ụta. Nkata edemere na gate. Mụ ịbarị ọcha. Egbe elu gbagburu gịnụ. Ịbịa na family ndo. Ịbịa na family ụmụ ha ọkabịa. Ụmụ ha ọkabịa gị ịbịa na family anyị bịtara ya ọda. Ọwara na-agbago onye nyere gị ọda city. Ịṅụ ka anyị ndị mmụọ fọrọ gị egbe elu gbagburu gị. Ị ga-eji abịa nga eburu ego bigo. Ọwụ gị dịka ma ha ihe ọjọọ eme. Ọba nwanne m ụzọ ebe na-ere ose. Nwanne m ụzọ ebe na-ere tatashe. Muna masị. Shombo. Kaba. Mụ ebe m na amadu. Jem aga. Ani eburu ego bufushi. Ọmụ nwa general accountancy nwere m nwoke. Ọmụ nwa general accountancy. Ọmụ nwa na-edem n'ego ya. Jem ozumaga. Ọ bụ gị gwara m mbọsị a. N'onwe ebe ịma. Isi n'isi bi na nke agafere ebe a gị ifu ụzọ. Gị si azụ ụlọ nke agafere azụ gị ifu ụzọ. Osisi ejiri hụọ ụlọ mma akọtụọla. Ị chọrọ m dịga gị onweghị osisi ga-edu gị ma m dịga gị ahịa na-agatụbe m dulata gị ebe a akọtụọla ihe niile ka ị chọrọ mgbe m ga-ediga gị gị ifu ụzọ funyo ka nya gị chọkwa ihe ga-akọ m ele ihe a ga-akpọ nka gbara ọsọsọ gara m ihe m diri gị biko ụgbọ elu ọkala onye bụ kasị mmiri onye ọwara na-agba ọwara na-agba ebe gasị mmamadu ụzọ ọhụrụ ka anyị mmamadu ụzọ ụzọ ọwụdị m na gụkwụrụ gị iche onye eziri anyị ụzọ ka m si na mmadụ m ụzọ asị m gị na mmadụ dị m n'isi mfọ mkpụraba ha raba ga-eziri gị ebe ibira nga ịtara ya ụda ọ ga-alarịrị a na-ebe ga na-ebi gị nwunye nwoke rụnụ ọ ma ebe ga rụrụ ụlọ nwunye m ọrụ ya were ego hard end currency ụmụnne dị atọ sọsọ anyị atọ ka nne anyị mụrụ anụta nwaanyị nke ya bịa sọ ọ ga-anapụ anyị right anyị inwesi ikime ịlaga bịa lobe ọmụnwa jijiji ede onye nwagara ya rie ka m ji mma na ezinu onye ada nne m gee ntị ka m gwa gị ọ bụ mụ na gị nwe nga erie tesito onwe na anyị nwoke eto ọ mụ na gị ga-eke inheritance m nwụrụ ụlọ gị buru moto ịnụkwu ya m na-agwa gị gịrị ya tụmekwenu di tụme di ọ mụ na ya elode Mike ọ mmịa ọnwụ na-ego nwoke otu nne ji ọ bụ mmi na ụjọ ọnụ arịa abụọ ewuliwe eji m extra sim card m akpọgago biko deda ma mmiri nọ nso nsogbu nọ bụrụ ọsọ ugbu a bịawa n'ụlọ ka ịhụ ihe anyị na-agwa gị kamgbe echi ka iji aka gị hụ ka ịhụ ihe anyị na-agwa gị kamgbe echi gị na-eme anyị daụt bịa ji anya gị hụrụ pịawadala obi bịawala ngwanụ. All right, thank you very much. This is Chief Imo and his crew.
We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.